ndị ma nwekwara ajọ na social media nke anyị nọ n'ime ya. O nwere ndị so na Jpac ji ego ndị native doctor wee waa foundation, then weluzie ego ndị Zion wee mee roofing. Mana the good thing bụ na Jpac ejiri ego a wee gbuo olingo ma welie gbuo ụmụ nwaanyị ma ọ welie wee gbaa club. That is the good thing. O ji wee mee ihe bara uru. At least mpia adịgodo happy for him. Mpia ga-adịgodo proud na ọ mụtara nwa dịka Jpac. My question for you now bụ ngwa na oge be na-akọtọsi ihe niile. I hope your own parents are proud of you. Ekpele niile anyị na-ekpe n'ụwa bụ na anyị ga-etonite, mụọ mmụ, zụọ mmụ anyị. Mmụ anyị na onwefe etonitekwu, zụkwa anyị nwa na nwaanyị. Achọrọ m iji ohere a wee si Jpac nwanne m nwoke, Chief of Stomach ka m na-akpọ gị. A very big congratulations for remembering your father. Ọ dịrị izi mmadụ ilote mpịa. O nwere many people jichi ego a na a ga-eji eme ya mana afa jewe je na-agba olingo na-egbu ụmụ nwaanyị na-agba club. So for you to use your own and build this mansion for your father, I want to say a very big congratulations, my brother. Ọ dịrị izi. And afụgo m ndị bad belle, ndị ọma na adị mma na-asị negodu dịka Jpac na-post na social media. Ọ bụrụ na isi na ndị na-akọtọ ụlọ Jpac post, ọ dịọkwa n'izi nwa mmadụ egolo more than 10 million naira welie wee lụọ ọrụ mpịa ụnụ. Chetakwa na nkwalika ọbụna ọgbakwa Jpac bịakwala nkwalika apụta echi na the first son ewolu the property. So ọ dịrị izi mmadụ egolo dike ego a kama m na ego ma na ụlọ a na-agba ọtụ more than 10 million naira. Isi na asị gaa na market jee kwee building materials ọnụ, just wete blọk wee blọk ọnụ ma kwee cement ọnụ ka agwa gị ezigbo ọnya ka ịma na ọ bụrụ ihe ọ dịrị ebe a. So appreciate good thing when you see one. Ka ihe ma nwoke na-abịara gị ị nwekwara ike ma nga like na Jpac ihe nọ na-eme mmụọ na ụmụsọ ọ bụrụ ihe nne Jpac na-eme ka like ma kwefụrụ nke a ọ tọọ m ụtọ because asị na onye na-like ihe ọma ka ihe ọma na-abịarụ. The only thing you do Jpac na this year, congratulations. Ọ dịrị izi mmadụ egolo more than 10 million naira because I'm na this house in a watch na akali more than 10 million. Welie wee lụọ ọrụ mpa gị ọnụ. Ọ dịrị izi. O nwere ndị ji ego a today, jicha ụdị ego a today mana afade lote their parents. Some ga wete ego na welie ba club, some ga welie gbuo ụmụ nwaanyị, welie agba olingo. Agbachi olingo ihe nna na. O nwere ndị their parents bi n'ụlọ aja today. Afa jikwa ego fa ga-eji wee lụọ ọrụ their parents ọnụ. Mana afade lote dị uche fade na that side. Ekpere na-ekpe n'ụwa bụ onye mụta nwa ka nwa gị tonite zụọ gị. Ekpere ọmụna na-ekpe n'ụwa. So Jpac nwanne m nwoke imelu nke ọma. And don't bother na say why you post to the social media. It's just to motivate you. Other people they post ukwu ụmụ nwaanyị post ndị na-agba ọtọ na social media. O post nke a na ọ dị post you to go that na do no amaka ma na do no akon. But to motivate people like you. Ndị chefugo their parents. Ndị jukwu dike ga mana fadelo tell their parents. Just to motivate you. And this na bụ another big message actually pass through. Go to social media. Ego na social media. Ezigbote ego dia. But you have to work hard. Ọbụrụkwa ya bụ n'ime post bụ put ozugbo ị ga-ikulube the money. You need ịgba mbọ gbasie mbọ ike. You need put your energy, your time. Jpac na onwe ya na ndị otu ya na-epost mgbe ya fa na-epost. Agwa gị mgbe fa bido wee create content na social media. Agwa gị mgbe fa bido create content ifu na ọ bụrụ ihe taa. You need to work hard. You need to work hard. And up na this year, I'm all game mad because I'm na. Everybody can this year malumma. No will this year jolon jon kwande malumma. So up na this year malogema. I'm happy for you and I say congratulations. And I want to say happy Christmas to every one of you. Ono wabunde this year go ups and down. Take this message home. We'll do this period now, this little time for now this year. We'll do this 7 days for life. Will you draft or out a new plan for your next year? Will you draft or out a way out next year? Joy maybe next year. Just something you look at next year. Just something the genuine game can you go. Obno content actually creative. Obno can be a video. My brother will look at that. We prepare yourself. The moment about your new year. Now about that second week of new year. Banyolo ozugbo ebukwa n'oge video creative content find out you're gonna interest in your followers, find out you're gonna interest in your people. Imali ya dị good at ọ bụ na only ka imesi bụ na egwu ka ma agba bụ na egwu ka ma agụ bụ na be comedian
when able somebody do good, now God bless you with wisdom. No with something you gonna teach how to people. My brother, prepare yourself for it. Prepare yourself. It is not something you just a delaying tactics. Once up with a cell phone, with a good camera. My brother, prepare yourself. 2nd week of January starts. Order quiz you grow follow wow. Each can know a period but easy. You can post your first video, or not also 1 view begin with it. You can post your second video, not also 1 view, but continue. Don't give up. Don't give up. As at the end, justify the means. Obodo baby do can the end in bigger matter. Just know that no way being ahead. At least from now to from January now to December next year, I bet you have a good news. You create a YouTube channel, create a Facebook channel, create a TikTok. You don't post to be on those platforms. From now to the end of the year, you can monetize. You go to social media, but you have to work hard. Because all engagement now bring views. That one now bring the money. So you have to work hard. Make one follow. I'm not funding about grow followers. Or there is my brother, or there is my sister. But just start. Create your page, create your YouTube channel, your TikTok account, start posting. Just create something gonna interest in them. Because social media, if not you almost create here, we will link in the like it. Oh, when you find a social media saga, Madika Jpac, a fan chap on the saga. Oh, when you find a lobby using mother something, when you find a lobby sinly, when you know comedians, when you know Kafanago, when now a lot of things can be content. Maybe. And the good thing here is this: you can also be creating content and be working as well. You create content that stop from Hello or something not being with time you get you allow time you will you will buy a camera, may you email. After that, 1 hour, 30 minutes, you are done. So, my brother, my sister, it is no in nature. If we check it from January this year, well, December, and now you can check what the same thing now. You check when next year starts. You don't have fear, man. Just start. The moment you maybe are not the league easy. Almost some of you the camera charge. I will tell you that everybody up for today they create content on social media. Fan channel when before the camera charge. But before video, the moment the video may be for the first time, second time on the league easy. So start, my brother. Stop getting scared. Eche buzno wogi makana you go to the motor off, or you go to run off. Eche buzno wogi. Neflo ndi na-eke ego ndị na-eme giveaway. Ihe kwesịrị na-echi gị ụlọ akịta bụ ka ị ga-eme next year ga-enye gị n'oge ego. Ka ihe bụ ihe abụ genuine business ị ga-eme ga-enye gị ego next year. Ya bụ ihe kwesịrị na-eche now. Ihe bụ ihe kwesịrị na-agbada gị. N'isi ho rice na Christmas a ekwesịrị ịbụ your concern. N'ifuru ego this year ekwesịrị ịbụ ihe kwesịrị na-echi gị na ka next year gị ga-esi adị. Ka iwe dị chọ na inwetara ego. Ka iwe dị chọ na next year gị ga-aka dị sie mma. Ya bụ ekwesịrị na-echi gị ụla now. Bido kịta chebia. Cheta ezigbo ihe ị ga-eme next year bido ya. Echekwana eche once ụbọchị New Year, 2nd week of New Year. Swing into action ọ bụ ndị na-asụ Igbo. Daalụkwanụ.